The Lord has done it finally. Finally. The Lord has done it. Leo ga imane ga mtikiri kimere kedi keke saya. Okay, do kwano kanvazi siegwiji. Eje naka no na aga nkoma, na ya aga nkoma. Mwe ndi do bon bwenta ya bi heje kugajo. Afamba malecha adibo. Ewota. Dikeba kama. Dikeba. Aliko nka kama. N'ihe yo ụbọchị nke taa achọrọ m ịga tota Udara. Ọtụtụ ndị mmadụ agachago ụka. Mmiri zoro n'abalị ụnyaahụ nke ukwuu. Ewota. Ele anya ka mama anyị ga-ata ụta Udara ogodiri one ọ bụ ịnọ ọ bụ ise onye ọbụla dị nụ ka mama anyị ga-ata ụta ya ịghọta ya usonyere m ka m gata ụta ya na ọba m ji aga ịta ụta Udara ahụ ebe a na ọba m ji aga ịta ụta Udara ebe a fela nwe ya dị ka anyị mara ma anyị ga-ata ụta one ọbụla ịghọta ngasịrị m ka anyị gaa Ayi erugo ya bụ ukwu Udara anọ ya bụ Udara bụ ya ukwu ya bụ ya ọrụ nke ị ga-afụ n'elu anọ anyị chọrọ ma ị ga-ata ụta afọ nka na-ewu ha n'ikwu nka No posso, ela. Olha. Amor. Garfo. Nem quero tudo agora. É, a bom tudo agora. Kami meri kwa mama weke gafozo. Ogoso si waka tuta. Iwa ekangwa gi. Ihe jibe mwe fa n'ụbọchị kita bula. Tupu mala aga. Oh, kefe maka no jigoro ọsọ ya tuta si Udara. Wan tata boka. Ele anya ha gere mu ho. Oh, we si be ba o. Tata bo bochi. We nka, Udara ọ dị mma. Sere ko jika mo dị mma. Ọ dị mma. Ozo ito. Kanikuaya marama. Kanikuaya marama wekenga fu. Oka nkegeva. Nkedi. The Lord has done it finally. Finally. Ọkwa kwuru ekwu ya na taa bụ ụbọchị tupu ala alata m ga-ata ụta ka o si dị m mma atụtago m nke a bụ anọ ọ gara adị ọzọ dị ka nke anọba Udara via. Como dima? Ye. Adima. Ola hawa gote. Kanga sinya na oba jiribia. What's no mo nko bachita. Mungu ya. Ozo ise. Makwa Udara ruwa bulu kwa kamba da ko Nenka Sira Iye Wala kwa ya ufuziri ya fore Kokono kadarada Kokono kadarada Kadarada Nenka
Maybe. Oh, maybe. Now we meet here. I'll be coming down to get to see. Check and go see. I'll be coming down to get to see. Yeah, I'll check out this year. D'accord. Nozo. Oh, fica off. Caga, tô ganhando o outro. Qual o decidiu ficar? Ia uma vaga. Igbo mi ekpo. Ọ ga-adị egwu. Ọzọ. Ọ dị ka flam ọzọ. Gaga ya siga na nka. Agba ọdịrị agbawa. Na-eji m ya n'ịtụ ahụ. Yi. A few minutes later. Ike agwụgwọ onwezikwa ya ka dị ebe a ụmụaka bịa ha tụtapụ nke fọrọ nke m tụtara agbanigo n'ihe m tụtara fugo ya ihe ya m tụtara amakwa m one ọ dị mana o ruru ọ ga-eri 10 maọbụ 12 nwere ike fụla ya mkpu ya si na mmiri zoro ụnya ị na-efe na ana dị mmiri zoro ụnya mgba nkịtị ya mmiri zosịa nsị na ndị na-aga m afọ ụdara efula ebe nwa dịkwa ọcha n'ihi na ọ dị n'ụlọ be mmadụ efula ya bụ tụọ ya bụ ụmụaka biche n'ụlọ niile ha agaghị ekwe ọṅụ mmiri tọgbọ iko tupu ya bịa ha kọsịsịa ya one tata ha gara ụka wee bịa ụta nke m. The Lord has done it finally. The Lord has done it finally. The Lord has done it finally. God, what do you think? The Lord has done it finally. The Lord has done it. Ịma na nwere ka anyị ga-esi tụdachi ụdara wee ghara ise ihe eserese ya bụ na nke a bụ mgbe ị na-esere m biko echefukala ka ị sọskraịbụ afọ mbụ ka ọmalịcha adịbụ ka emesịa